jinrolumo Reggae Messiah Owu mo na-ekwu n'egwu Nwa ndị m ndụba Ọbụ m na-ekwu n'egwu Nna m gwara nne m gwere kwere ha na-agba ebirile o Abụrụ ọdụ ha gara aga ọ bụkwa n'oru Mụ na na ndị ka na-agụrụ egwu amụrụ m n'oru Egwu niile hụrụ nke m ude netiri nị amụtara m ha n'oru His Royal Highness Eze Chukwuemeka Stephen Ugochukwu Aṅụsọnwụ Eze ahụrụkwe nke atọ nke ndị ụmụndụba akwado dịka ọgụ Chairman ụmụndụba Traditional Council Eze na-achị obodo olu m ekele gị o ọwụ nwa gị nwoke Reggae Messiah na-ekele biko chiri anyị gaba n'iru ihe ọsọrọ gị meme hapụ ga ya aka bupụgo ọsọ ya were oche nwa iwere oche gị lọdị ala na akụkọ eruola o mere nne n'ụwa mụ na anyị nọ n'ime ya mgbe ọnwa Disemba gbara 23 1997 ka ya bụ ihe mere nwanne m n'ụmụ na-ede ka ọ nọrọ mee akụkọ eruola o ịma na anyị bụ ndị Igbo na-atụ ilu na-asị o elegbu onye akagburu ya dị ka na-aja ya mma anya na-akọ onye ajọ okwu ya dị ka ọkacha agba oge agba eruola ebe o siri bido na Benin nya ka anyị ga-esi bido ihe mere na ụmụnede anyị ga-akọ ya akọ akụkọ mere na ụmụnede anyị ga-akọ ya akọ cheyo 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 nkwu adịghị oche na-akụkọrịla chi ewere fọnụ ụtụtụ mgbe kpuli ụra mụọ buru mmiri sachapụ arụ m chi sherifu jin wee yi ige ya n'ụkwụ tike jaket wee ya na-arụwo Coca-Cola kapụ zara azụ m tụkwasịta ya n'isi tụtụrụ kiyi moto mapụta n'iro kudezie ndị oyi mụ na ha sala ụlọ eruola